Ụtụtụ ọma gị bụ onye na-esonye anyị na BBC News Igbo. Anyị abịakwata ata bụ Mọnde ụbọchị 24 nke ọnwa Julaị n'afọ abụ 2023. Anyị abịakwata ata iwesi ụlọ ihe na-eme n'Enugu steeti. O wee bụrụ na anyị nọ na Ọkpara Square. Ọkpara Square bụ ebe ezumezu n'Enugu. Ihe anyị jiri gbakọta ata bụ na ndị Enugu na-amasị ndị ọ na-emetụta n'obi gbakọtara wee sị na ha achọghịzi ya bụ sit at home. Anyị ga-eso ha tata ka anyị nụ onu ha. Ugbu a unu na-anụ onu Bishọp Emmanuel Ede bụ onye isi ndị Christian Association of Nigeria Enugu steeti, ya bụ kan ka ọ na-ekpe ekpere ka ya bụ ihe wee malite. Anyị ka ga na-ewetara unu ndị niile aka ha dị n'ịchịkọba ya tata. Aha m bụ Ebere Ekọpara. So isi anyị ka anyị nọ n'Ọkpara Square dị n'Enugu. N'ihi na ọ naanị gị bụ onye mere anyị ji wee bịa n'ụbọchị taa. Anyị na-ekelekwa gị Chineke na amara gị nyere anyị nke a ji wee site n'ụlọ anyị dị iche iche wee gbakọọ n'Ọkpara Square n'ụtụtụ a. Onye nwe anyị na Chineke anyị nọkwa n'elu ya na-ekele gị n'isi aka na-achị Enugu steeti Dr. Peter Ndubisi Mba. Anyị na-ekelekwa gị n'ihi obodo anyị a. Anyị na-ekele gị n'ihi mmadụ niile, ndị okenye ma ndị ntorobịa na ụmụaka. Anyị na-ekele gị n'ihi ndị niile metụrụ n'obi ịpụta n'ụbọchị taa isoro n'ọgbakọ nke njem a, isi biko Chineke nke eluigwe, gị onye nche nke Israel, gị onye nche nke Nigeria, gị onye nche nke South East, na gị bụ onye nche nke Enugu steeti, ka ị gaa n'ihu chekwaba anyị. Onye nwe anyị sị anyị oge ihe na-akpa anyị na ị ga-emezu ya wee nye anyị. Ihe na-akpa anyị n'oge a bụ na anyị pụtara n'igwe n'otu obi na otu obi isi na anyị achọzi sitata ụmụ ụbọchị Mọnde. A na-asị gị mee ka ọ dị ire n'aha Jizọs. Ebule gị ma jaa gị mma. Ebe niile a ga-azọpụ ụkwụ njem n'ụtụtụ a, nchebe nke si aka gị ka anyị na-arịọ, bute ụzọ gị taa azụ. Naanị gị nwe otuto, naanị gị nwe nsọpụrụ. Eze nke ndị eze dịka elu gị, ana m echeta gị Jehova. N'ihi na ọchịchọ nke onye ezi omume ga-abịa na mmezu. Anyị wee na-arịọ gị onye nwe anyị n'ezie bụ n'obi nke anyị wee gbakọọ n'ụbọchị taa, n'oge a na-eta mkpụrụ karịa dị ka anyị tụrụ anya. Etu a ka ọ ga-adị n'aha Jizọs. Amen. Ka ebule gị mma taa gị mma. Imeela nara ekele mgbe na-ekwubi okwu dịka onye ozi gị Chineke, na-asị na ọ dịghị mmadụ ọbụla n'etiti ike ga-enwe mkpọbi ụkwụ, ọ dịghị mmadụ ọbụla ga-enwe ihe mgbu, ọ dịghị mmadụ ọbụla ga-enwe ihe ọ ga-eji wee sị kwa mmakwara ma ọ sị ka ihe mere ji wepụta n'ụbọchị anyị ma ije njem a. Ị ga-ewerechasị ọnọdụ, na-adịghị nwe otuto, na-adịghị nwe nsọpụrụ, na-adịghị ka a ga-ebuli elu wee gaa mma. Nara ekele Jehova, nara nsọpụrụ. Ndị niile ga-ebute ụzọ, ndị niile ga-eduzi na njem a, ma ndị nche nke ukwu na nke nta, anyị na-asonye nwe anyị ji ya niile wee kwara ngwa ọrụ ịrụpụta oto wee nye aha nsọ gị. Mgbe a ga-emesi otuto niile, nsọpụrụ niile, nkwanye ugwu niile, ọcha mma niile, aja ekele niile, ịdị ukwuu niile, ọ ga-abụrụ nke gị mgbe ebighị ebi n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ọ bụrụ na ịhụ Jizọs n'anya, shout hallelujah. Ọ bụrụ na ịhụ Jizọs Kraịst n'anya, shout hallelujah. Sonye megide akụ na njem abụrụ. Sonye megide akụ na njem abụrụ. Sonye megide akụ na akụ ndị mmeri. So let us start coming together. Ọ bụrụ na ị nọ n'ebe dị anya, ndị niile nọ na mmadụ ebe nọ, baa ebe ga-emele. Biko onye ọbụla dị wasụ, because we have to arrange on how this movement will have to start. Ọ bụrụ na ịgba elekere ahụ ma ọ bụ na iji foonu gị ile anya, ị ga-ahụ na ihe abụ 10:51, 9 minutes to 11. Ọ bụ na Chineke maara maka njem ụbọchị taa wee mee ka weda wee dị mma. Ị mara egwu ụbọchị ọ ga-aba ọ bụrụ by now, ọ ga na-acha gị n'isi, ọ ga na-aba n'ume, maọbụ na ọ bụrụ na mmiri zobere, onye ọbụla achọ ebe agbapụ. Ọ ka mma na a jekọtara ọnụ ka anyị nwee ike wee zọpụ njem a wee mee ihe a ji maka e wee pụta. Ka Chineke gọzie n'aha Jizọs. Onye ọbụla bịawa nso ka anyị gbakọta n'ọnụ wee nwee ike zọpụ njem a. Ka Chineke anara ekele n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Onye na-esonye anyị na BBC News Igbo, unu
anụgo ka Bishọp Edesi wee kwuo nya bụ ihe ka anyị na otu onye na ndị tikọrọ isi ọnụ wee chịkọba ya bụ na ndị Enugu si na ha achọghịzi sit at home tata ka anyị na ya kpaa. Nne ndewo. Ndewo. Afa m bụ Onyinye-Chukwu Joy Mama, onye isi n'ụlọ ọrụ ndị onye isi n'ụlọ ọrụ ndị oke afa m bụ Onyinye Joy Mama, onye isi n'ụlọ ọrụ ndị Heroic Women Foundation, bụrụkwa onye isi n'ụlọ ọrụ ndị Women Support Women. Okay, ụbọchị tata ndị civil society organizations, ndị NGO, ndị church, ndị CAN, ndị media, ndị niile si na the 17 local government of Enugu, anyị nchapụta ka anyị jee ije si n'ike agwụgwọ anyị. Anyị achọrọzi sit at home, anyị achọrọzi imegide onwe anyị. Mgbe niile ihe mechie na Abuja ọbịa n'ebe a bịa daa, mana taa anyị na-asị kama agụrụ ga-agụrụ anyị gaba, kama ụmụazị anyị ga-anọ n'ụlọ na-ese Igbo mmiri. Ka anyị bidokwa chewe ọtụtụ ihe anyị na-eche ka obodo wee dị mma. Ọkwa na-abịa anyị pụta ọkwa ije udo, ọ bụrụkwa nke nsogbu, ije udo iji gosi na anyị ncha niile ekwekọrịtago ka onye ọbụla pụtasị anyị achọghọzi Igbo Igbo na-anụgo ka ya bụ ihe si wee na-ada ugbu a ọnọkpara square dị n'Enugu ka anyị nọ na-egosi na ndị civil society organizations, ndị ntorobịa na ndị ọzọ niile ndị jikọrọ aka ọnụ wee nọrọ n'ọkpara square na ha chọrọ ya bụ ọ bụ na ị na-eme ihe onyonyo ịhụ na ndị mmadụ na-akwado ka ewepụ ya bụ ngagharị. Ha sịkwa na ọ bụghị ngagharị iwe kama na ọ bụ ngagharị iji kwuo na ha achọghịzi sit at home ọzọ. Ozuola bụ na ozuola. Ndị nne mama tupu bika anyị otu onye na ndị ya bụ ihe anyị na-anọ ebe a Maazị Bismarck Ọjị ka ọ gwa anyị ndewo. ndị Ideji ụlọ ekele m unu biko ka anyị pụtara nke ike ma tezoma. Gwa anyị afa gị. Maazị Ikechukwu Bismarck Ọjị bụ aha m. Ọ dị mma, kedu ihe bụ ebumnobi unu ji wee malite ihe a unu na-eme tata? Daalụ nne. Ya ji pụta bụ na anyị si na ya bụ kwa ụbọchị Mọnde anọ n'ụlọ na ọ na-emebiziri anyị ihe. Esi na kwa ụbọchị Mọnde asị ka emee otu izu ka 1 week ọzọ ugbu a sịkwa na ngwụcha nwa a gara n'ụlọ izu ụka ịbụọ awechi mba na mmadụ anụkwara n'Igbo na mmadụ agba atụrụ na ọ bụrụ agbaghị ụzọ azụ were mmadụ ọ gaghị echi. Ndị adịgadụ eji na nga ọ na-ewute anyị achọrọ ka hapụ ya, mana ịbịa meso nwa ike ọ bụla ga-eme ka hapụ ya. Na mgbe mbụ eji bụ eji na-enwe ka ga ji wee hapụ ya, na onye bụ nwanne ya bụ odogwu na ndị abịa na-agba ya nkụ na-asịsị nọdụ ụlọ, ma ọ nọ na Finland na-eme ihe gbasara ya na onye iro ka ọ bụ. Na biko onye ọbụla bụ onye Igbo ma onye Enugu si nyaa ntị na ịbịa nọdụ n'ụlọ nọdụ n'otu ọnwa otu afọ na ọmamme ka hapụ Nnamdi Kanu na ọmamme ka enwe Biafra, kama na ọ ga-eme ndị ọzọ pụta dị ka ndị nzuzu adịla ka remote a na-apịa apịa nwa ga nọdụ 2 weeks nọrọ remote anọ n'ụlọ na ọ dịghọ mma. Na-azị biko si taa dịrị gaba ị na-azụ ahịa gaa ahịa gị ga-azụ ahịa gị, rụrụ nwata akwụkwọ gaa akwụkwọ, onye ọrụ bekee na-arụ ọrụ bekee gị, na Chukwu ga-enye aka na a ga-enwe nchekwa na Enugu a na ebe ndị ọzọ, maka na ị nọ n'ụlọ ọ bụla ga-eme ka baa dị mma. Na nke mere ozugbo na anyị achọghị nọ n'ụlọ again nọ na 5 fụrụ ahụ. Asị m tụpụ akwa na Chukwu agaghị ekwe
a sị m na ọ bụrụ na agbaghị ụzọ azụ ure mgba na ọ gaghị echi na nke mbụ na ya bụ ikwu ekwere aka na ọ gafego ikpere aka ịghọtago n'ọkwa otu a ka ara si ebido maka na agba nkịtị ọzọ anọ otu ọnwa n'ọkwa na ihe anyị na-efu na anyị ekweghọ na dịka n'Enugu anyị pịata asị ọ dị nwa olu na anyị ekweghọ na ama nọzụ n'ụlọ ọzọ na onye nsị gị nọ n'ụlọ ọ na Finland na-eme nke ya ọsọ ụmụ gị ha gara akwụkwọ ịghọtago anyị bịa agbagbusi onwe anyị na ọ dịghị anyị mma n'ahụ na ihe ekwe bụ gịnị osita adị ma ọ dịrị gaba na onye ọbụla rụọ ọrụ ya maka na onye rụọ ọrụ ọtụtụ ihe ọ ga-eri na Chukwu ga-eme anyị gbaa mbọ tie ọnụ n'okwu nwanne ya bụ nna anyị ka na-eji eji ahapụ ya ọ bụrụ igbu ngwa anyị ewee hapụ ya ndewo Igbo bụ Igbo Maazị Bismarck ọ ji ekwuola uche ya nekwa ọtụtụ ndị ọzọ bụkwa ndị nọkwazi ebe a chọrọ itinye ọnụ na ya bụ okwu n'ihe gbasara Peter Atụma nke a sị na achọghịzi n'Enugu ugbu a nne ndewo gwa anyị afa gị. Afa m bụ Chinemerem anyị. Ịnụgolu ka ndị mmadụ si wee na-ewu tinyekwa ọnụ n'okwu na ya bụ Peter Atụma nke a na-emekarị n'Enugu. Ihe gbasara Peter Atụma a ọtọ ozikwa amụchacha maka na onye wepụrụ ọnụ n'ala nne ya masịkwa na nne ya enyeghị ya ala. A na-eti mkpu na nkịta mụrụ ofu ọkpụrụ ya taa ọ nakazi mma. Anyị na-eti mkpu na akụnụba anyị na-ana akụnụba anyị ndị niile bụ ndị oji ego achụ ego na-akọnye ego n'ala Igbo na-apụzi apụ anyị na-asị ụbọchị ọ dịrị ọnụ mmanụ ndị Igbo si na onye ọnwụ na n'isi ojekwa ụdọ na anya nwabụ isi ebunye ọnwụ biko anyị na-agwa onye ọbụla pụtawa na Mọnde ọbụla ka anyị chụwa onye ọbụla mara ihe ọ na-eme ị na-eghe akara ị na-esi moi ị na-azụ afịa n'afịa ka onye ọbụla pụtawa maka na akụnụba anyị na-ana onye ihe anyị ga-afụ bụ na anyị ga-afụ ndị si n'ebe dị iche iche na okpuru ọchịchị dị iche iche wee pụta ịbịasị n'ike nọdụ n'ụlọ a n'ọgwụgwọ ha na ndị Enugu si na ha bịa nọdụ n'ụlọ na anyị na-adọnyelu gọvanọ anyị bụ barịsta Dr. Peter Mbukwu wee na-asị na anyị adịa nọdụ n'ụlọ anyị adị emezi Peter Atụma onye ọbụla gagharịwa mebe ihe o kwesịrị ime ka akụnụba nke anyị mesiri anyị ma ị ga-emechi ya ma gaa n'ihu. Ndewo nwada o nwekwara maazị n'ebe a chọrọ ka ọ tinye ọnụ na anya bụ okwu maazị ndewo n'ala ezigbo nwaanyị abụ m dọkịta Chikezie Ọbasi ndị Igbo na-ege gị ntị ịfọ na obi aṅụrị na ga tata anyị pụta ịfọ na ndị mmadụ juru ebe a na-agụ egwu ka anyị jee kọwara ndị Enugu na anyị abụrụ ndị a ga-anwụnye n'ime akpa ofu onye tụkwuru n'ime ofu ụlọ na Finland ọ na-asị anyị pụrụ n'ilo nke bụ eziokwu bụ na ndị be ya ghọtabekwa ihe mere anyị na Peter Atụma maka na ihe a bụ n'ile ya anyị fụ na onye dịka ọnwa na-abụ maọbụ ọnwa ịtọ na ofu arọ ka a na-adịrị alụ ọrụ ọ bụ na ime ya 60 days nke ndị iti na-akpọ 60 days fụ na 2 good months ana 2 months a bụkwa 2 months nke bụ 2 months Monday ana nwere ụbọchị onye ọbụla pụtara ọrụ ịlụ ọrụ ọ bụgodo onye na-akpụ blọk ọ na-akpụta 5,000 naira chọọ imere n'anya dịka iri abalị isii 60 days na afọ arọ ịfụ na onye dịka 300,000 ka a na-eluz. Subscribe on YouTube at Film Woods TV.